ihe njimaka ya gbapụta n'ụzọ ụtụtụ a jọgbuo onwe ihe mmadụ na-eme ibi ndewo na ụmụnne daalụ na unu mana agwọ nọkwanụ n'akịlịka agwọ nọ n'akịlịka mmadụ bịa ọ na-anyụchisi nsi ụzọ ogwe gbajizie onye gafee ụgbọ ọsịzie ogwe gbajie ka ndị ọzọ gara ịbịazi ịma na invitation letter maka visitor visa ka mmadụ siri ibie nya nyi ọbịa ka ọ bịa negheli anya na United Kingdom ka ọ naghara na ọya na-anọ n'ojos ka ọ bịa negheli anya ịmakwa na ọkwa childhood friend ya o wee mebe nke childhood friend wee were invitation nye ịma na ọbịa ọ na-azị ndị nwe obodo wee jide nwanne anyị nwoke n'onu jidie na nek and ọ bụrụ na inye mmadụ invitation ọbịa oge ezuo na ọ nara nya bụ achọghalịbụ ya afụrụ ya gị ka a ga-ejide gị ịchọbịa ịchọta gị ịkwụọ fine ọkwa ịkwụọ akatamkpa ego ọkwana ya bụ na ọgbago ọsọ afọ ọzọkwa ya ewee wetelu nwanne anyị nwoke bil akatamkpa ego ọ ga-akwụ ọkwụba gị wee na-akwụ nwayọọ nwayọọ wee na-ebe na-eti wee sịkwa na ọ bụ onye ofe mmanụ ndị a fa bụ backstabber fa bụ nnọọ backbiters fa na-ata alụ ma n'ike nsị nya fa bụ mma iru na-abụ ịtrọs kwanafa ịtrọs ọfafa sta abụọ gị ọkwa ya bụ na nwanne anyị nwoke akwụba ụgwọ ọ na-azụkwa ọ na-etu ọnụ si na o nwere ego nka na ọ ga-ana n'ụka ọbịa na-egheli anya ọkwana ya bụ na ụnọziala onye bụ na fa na-agba ala na-atụtụ afịa ibe na UK especially na London na ihe dịka na Peckham na Woolwich na Lewisham na ịmago ogbe ndị ojii ahụ ị ga-afụ ndị yoruba fa na-agba ala ma nwoke ma nwaanyị fa ma ikolobịa ma agbọghọbịa ọkwafa na-atụtụ afịa ọ bụ ihe ya metecha na-abụkwụba aka gị ọtọ imegide mmadụ ibe gị maka imegide mmadụ ibe gị obele gị akwa alị na eke osizi wele hand earned income ya wee na-akwụghachi ụgwọ ihe olile egwu ihe ọmara isi ọmara ọdụdụ ya ọ na-ebesi ọ bụrụ na nwanne nwoke na ọka akarịa mma ọ bụrụ na o nwere ego ịnọ n'ụmụ akpa gị ka aka ị ga-abịa ma mmadụ enye gị invitation ma mmadụ enyere gị invitation o nwere ndị na-abịacha ma music show ma comedy show ma nka akpa gị ka aka igosi na ịnọ ọfụma enyere gị visa ọ bụrụ na ịchọọ mbịa visa visitor visa nọọ ịbịa ịtanda na ijiri aka gị ọ bụrụ ịbịa tinyebe mmadụ na nsogbu ịba online ịsach ya visitor visa criterion ka requirement ka document ịfụcha anya asị ị na-alụ ọrụ ị na-eme nke ị nọ retire ọ bụrụ na ị na-alụ ọrụ agwacha gị akwụkwọ ndị ị ga-achịta ọ bụrụ na ọ retire ka ị nọ agwacha gị akwụkwọ ọ bụrụ na ọ biznes ka ị na-eme agwacha gị akwụkwọ ndị ị ga-achịta ịchịtachicha anya ozuo ka enye gị visa ọ bụ inwere isiti ebe a ka ije chọọ ọnụ ịchọta enye gị visa nke bụ mbịakwa na-etinye mmadụ na nsogbu isi a na ị ga-anaghachi ọ bụrụ na ị ma na ya na-anaghachi ikwu ọnụ na ya na-anaghachi amalụ nke a bụ mmadụ nọkọta nọ na-eme ọnụ wele ọnụ ya na-ewutu chọọchị niile nọ n'ọfịa ụmụnne ihe nke a karịkwa mmadụ ndewo na afa mbụlọọlọ Nneka Ijelenze ọ bụ na mba Eliza ka nsị na-ewetara unu ozi ọma nye na anyị akara ịfụnanya ma kesakwanụ ka ndị na-amara amalụ maka mgbe adịghị ama ogwa ka emesịa